Ikenga Palace ka anyị nọ na ya. Ihe abụkwa Igwe. Igwe niile. Ikenga walapụle. Gbara eziokwu. Obi adịkwa ndị iro mma. The whole king of the town. Atụpụrụ na bia. Legodo ihe mere bụ Igwe be anyị. Ikenga Palace. Na people dey wicked in life. Ana eziokwu. N'abatagodo ka efugodo n'ụka bụ Igwe dị. Igwe anyị rụtara ebe obibi ọrụ ọbụla legative ebe mbụ everywhere. Why? Ndị ilo. Ka ife mere na what is the problem? Anaghị esetụrụ ozi na. Ndị ilo. Aka ebi ha na. Anọ n'ilo. Legodo n'anya. Ha bịa ka akọwa ya. Legodo n'anya wickedness. Legodo n'anya the wickedness of mankind. Millions of naira of people. Millions of naira of somebody's sweat money. Look at. Is it no wickedness? That is wickedness. Is it no wickedness? That is wickedness, Daddy. Why people can be wicked to this level? What is the problem? What is your problem? What is your problem? What are you fighting? Some idiots say that they are fighting for Biafra. They are not fighting for anybody. They are not fighting for Biafra. It's our enemy that brought these people into our midst to destroy our kingdom. Look at the house of my king. Just imagine. Just look around. Look at the house. Look at the palace. Huh? Who is that? Look at the house of my king. See the house of my king. Joe. Allah. See. Look at the house. See palace. And look at what enemy have cost us. Use God. Do you know how many millions I can fix all those things back? Do you know how many millions? Look at what somebody takes time. Cutting the pillars of the house to fall. Huh? Look at it. Just look at it. Let the world see. Can you say what? Is he normal? It's not normal at all. What can this man cause to anybody? Can you do this to your enemy? Look at. Wow, what is the problem? Look at building. Just imagine. What happened? Just imagine. What happened? What happened? Akwa no lead, ha biaziam. Let them come. You know, ni mo fe na agba egbe pụta na. Na akọ, ka igbala igbo nwa na igbabute mmadu. Just imagine. Look at. Burn down everything being destroyed. What kind of wickedness? Being burned down. Yeah, waka mmadu so nya o. What kind of wickedness? Come Look at everywhere. A very beautiful place. Look at grass. Look at. A very big place. Very big place. Ụmụnne m ọkwa nụfụrụ ife nwanne anyị nwoke kwuru mkpu na-eti ife abụ na palace Igwelilu enegata m ife mere n'ụlọ ife mere na palace maka asị na onye nwụrụ anwụ ka ilo na-epu na be ya enegata m ebe a wee jụọ ma ọ bụragodo Sambisa forest enwee n'ụdị ataki ya na unu afụkwara ụlọ negodu na ụlọ ebe Igwe si na ya wee pụta kee maka the Council of Traditional Rulers aka m na-ajụ ajụjụ a n'ala Igbo entrance gate obodo ndị Igbo niile dị so weak and porous unu enekwa ebe ndị na-achị efi nọ n'ime ọfịa were ego na-eme akaja n'ebe ha nọ n'ime ọfịa ife agba ọfịa be anyị o ife agba ọfịa be anyị ka ha nọ n'ebe ha lụchara mkpuke ha si na ya wee pụta ebe efuru ekpuchichara ife blak ebe ha na-alahụ were eme arụ na be anyị ọ ya ka m ji wee jụọ ka a chụpụrụ ndị nche na-eche ala Igbo kedu ndị nke edebe na ife mere na be Igwe ọnwụ gburu ala ha ji nweta ala majari ka ife oye ji ya wee mee otu a ka ọtụtụ taụn na Igbo si wee dị deserted ndị ntorobịa nọrọsị n'ọzọ ndị grandma ebe ka ha ya agbaje ya na ọtụtụ ụmụazị eku n'aka ebe ka ha ya agbaje ma ọ bụrụgodo mmadụ civil war ọ dịrọ n'otu a ana m ayọ onye nwụ na ama ibe ya efu na onye anwụ na ama ibe ya efu na bikonu ka etikọ na isi ọnụ ndị Igwe niile a na-agbaji ime politiks abịafu unu kedu ife unu na-eme ndị gọvanọs kpọọ unu oku unu eje were ife ruru obodo kedu ife unu na-eme ekwesịrị inwe ndị nche ndị Igwe na-edebe enwecha ndị vigilante na ọtụtụ obodo dị iche iche obodo niile a ife aka njọ Malilu Ọsụ Ihite Ụkwa Ọsụ Gbohu na ọtụtụ ebe ndị ọzọ kedu ife na-emenụ mgbe ka mara akpụ isi ka ọba agụba adịghị nkọ kedu onye o si n'aka
ndị na-akụ n'ime ọfịa na-apụta n'ụzọ jụọ ka ndị na-akụ witch hunting na-eme ife a onwe ndị ji opportunity a were atụ ibe ha ka ndị mbịarambịara na-eme ife a onye ori ama abịakwa ma onye ma na-esoro ya o siri ike onye mba ibe na-akpa ike na be mmadụ so na-akpara obodo chụpụ onye nwe ụlọ kpara obodo mbịarambịara adawa eze n'obodo onye ọzọ mana na ka n'Igbo dị anyị nwa nwe ụlọ agbapụna ndị mba wee kpara ana anyị ife a ka a na-eti mkpu ya nke bụ na ha na-achọ na ha menwuo ya ebe ndị Igbo nọ ịma na other tribes and the ethnic groups agwụna ọsọ ndị Igbo na-awa ha isi na-ekwu ya we are losing the battle. Ndị a na-eme ife a ndị nna nna ha gwara ha ka ha esi wee nụ agha anụtụ ya mma ha ka na-anụ ya ruo taa ife a gwara ha mee na ha ekwekwana ka ndị Igbo chi ya na ha ekwana ka ha welite isi ha ka na-eme ya ruo taa na-agbakọ izu ọnụ ma ndị nke na-apọ n'isi akpa ụkwụ ma ndị nke na-elesu ya ma ndị sugarcane ma tiger nut ha ka jikọrọ ọnụ nwee ofu obi agba izu ọ bụrụ izu akpa nkata ọ bụrụ ngịga mana nke be anyị sabo ma nke eku n'aka sabo ụlọ ụka sabo ebe ndị igwe nọ sabo ebe ndị ichie nọ sabo ebe ndị okenye nọ sabo ebe a na-azụ ahịa sabo ugboro ole ka ife ya eme anyị ka anyị mara ife na ka be anyị dị anyị nwebụ ụmụala nkwa arapụ n'ụlọ ndị mba bịa were ife nketa anyị na ka be nna dị ekwukwa m ya ọzọ na mmechi okwu ọ bụrụ na ya edoziro be nna ọ dị better than we met it maka ọ bụrụ otu a ka esi rapụ anyị ya n'aka ọkụ a mụnyere anyị n'aka ekwesịrị ịnyụnara anyị maka onye ụlọ ọkụ nyụrụ n'aka onye nwa menyụrụ ọkụ ka anyị jụọ na onwe anyị ajụjụ ndị okenye nọzikwa n'ụlọ ewu a na-amụ n'ọgbụrị zisa na ihe onyonyo a aha m brọda Paul Chigbo ka ọ dị the best of all.